nwa m na di m na-akụ ụmụ enyi ya nwaanyị belt mgbe fa na-akwụ. This guy na-agwa unu maka ya. Ọ na Abuja o, wee nata ndịda wee bịa wee nụọ m wee mee ego m. From mamia o, na mamia bụ ihe fụrụ m wee like ya m. Ha wee kwubekwugide wee daba. The guy nata ya afia like ya anyị magonu. Nwoke si outside bata na-atụpụ mmiri. Abụrụ outside the country like Abuja bata na-atụpụ mmiri. Ya wee kwalụ wee nụbịa. So, ọ sị m nne ka fa bịalụ Abuja. Na o nwelu meeting ndị befa na-aba n'ịghọta kịta ụmụ nwaanyị. So ka o zukọsilie ndị befa anwa ya wee banye the meeting. Ya na di na-ebi ya na ya na-aba baa mba ọgbọ uje etu ya gbakwa nkịtị. Nne ya mara na ọ na-eti nwaanyị ife o, na o nwere ka a sị wee malụ. Nne ya mara na ọ na-eti ife ma ya fọziala ịpịa belt. O wee na-aga o, fa na-abọ bili o. Pịa anya dị ime mụọ nwa, kudo nwa ya n'aka. Ya kpọta mede ya na ya na-abọbi. Na bọsị ọkụlụ this girl ife, na ogbusigo this girl. Ya na-eti si etu ka nwoke esi eti mmadụ. Ife mara tikete the girl ife ya gbatazi apala onwe etunye. Si na ọ ga-egbukwe nwa mmadụ o. Ịghọta na bọsafụ na ọmawisigoli ọla o. Ọsị na bọsafụ ka bido tụba die ụjọ. Ụdị ihe ọkụlụ this girl. Welu belt se wesie nya arụ. Hai. Ya na-eti. O wee luo one day. Ya wee gaa meeting ụmụ nwaanyị afọ. Nne ya bịa late, so o wee luo ka gbasara. Wee sị na ya ga-eso na ndị ga-ebukosi oche kwarasa ife niile maka na fa bịara late. Ya wee kwelo wee gbasa meeting ndị mmadụ na fa wee bukosi oche paaki ife niile ma nne elili mesa ife niile wee naba. Ya wee na-abata ọbụrụ na die nọzi na-echi gbafta belt dobe n'elu tebụl. Hai, o wee chụbịa wee sị kedu ebe a si abata kịta. Ya wee sị na ọkwa na meeting. Ọ sị na ọ bụrụ kịta ka agbasa meeting. Ya sị na ya maala. Nne ya ga late maka ya na ya so na ndị kwarasịrị ife mecha ife niile fichesie ụlọ ịmago onu before ha wee naba. Ọ sị na o kwuru ebe o jere. Na o nwere ka a ga-esi gbasa meeting hapụ ụfọdụ ka ha fichebe ihe kpochebe ihe nkewa. Na wee sị biko ya kpọkwacha lady ha ka ọ jụọ ya ọ bụrụ na asị ka ya na-asị. Ọ sị ya na-akpọcha lady wine ya dusho. Na ya ma time eji agbasa even before ya wee nụba gị. Na ụmụ nwoke nwee meeting nke fa, ụmụ nwaanyị nwee meeting nke fa, na onwe bọsa na-ekpokọ ọnụ. Papa ịghọtago, ọ sị m nne ya echekwa na egwuregwu. Ya kwegharị ọnụ nwoke tụtụ onye ọla o. Ya wee tie wee daa n'anị. O wee mili belt wee sebie ihe a. Ọ sị m nne ya na-eti nne na nne ya. Ya anọgide wee jide belt aka sị m nwoke wee sechelu belt n'ike ịmago belt nwere iron. The thing wee sewe ya aka. Ọ sị m na di ya chọrọ dị ịma na ọbala na-agbụ ya n'aka. Wee tọnụza ishi belt. Wee sebie nyenye wee sebie. Ọ sị m chai. Ya tie nne ya ihe ọ kụrụ ya datide kọsị anya. Ya wee nọlụ n'okpuru dining table maka ọ kụkọtara anya gbaga n'okpuru dining table. Ya ka belt gara ị na-akụtazi ya before wee hapụ ya. Ya and na that day na ọ ṅụkwuru mmanya o. Ọ sị m wee kụsị anya. Wee nọrọ na palọ wee na watch ball. Ya wee ji nwayọọ je paaki ya ngwongwo niile. Ọ sị m ngwongwo niile ji nwayọọ kụrụ ofu nwa ya kpọọ enyi nwaanyị n'abalị afọ. Gwa ebe ọ ga-abịa chelie. Enyi nwaanyị abịa chelie. Nye bulu akpa ya kụrụ nwa ya na-aba enyi nwaanyị aje nọrọ. Ọ sị m nne n'ife arụ ya na enyi nwaanyị sị anya kpọlie eke. Ya yipụ akwa ebelie ebele. Welu belt si wesie ya arụ. Chai! Olu echi niile ya kpọọ parents ya o. Si anyị anụsigo. Ya ka ofu nwa nwoke nwa anata. Apịa ka chọrọ ikwu gị marriage abụrụkwanụ nke a. Ya wee send ala ha picture. Ma aka ya sewele esewe. Ma irie ịmọrọ ịmọlọ mari everything. Ya yipụla akwa wee sele ha. Papia wee sị biko ya nataba. Ya wee gwa mami anya send ala ego. Mami a wee melie transfer. Ya wee naba. Wee nalụ mami ya na-ebe. Papia wee kpọọ gị ya nwoke. Wee sị ma ọfụlụ ife nwa ya mere. Ọ ka na-ekwesị ndị alịa picture. Oge ya nwoke na-eti.
oge ya nwoke na-eti ọsị m nne enyi nwaanyị wee gwazie gwongel ya na fana abụọ na-akwụ ebe afọ dịgel wee sị abụọ na ọ mara onye dị manụwụ ya sekụla ebe fa niile bi mụ ya na ọ na-ejideta ụmụ enyi nwaanyị welu beltụ sewesie fe arụ enyi nwaanyị ndị ọda anụ ọ bụzalụ nwunye ha n'ihe dọrọ surprise n'ihe fụlụ ka ọ nụbalị asị anyway nọ a naive girl from the village nọ ife o nwere ike ime na ọ kara ịchọ nwaanyị na Abuja ka afọ onye ga-ekwenye ya because everybody malụ story ọ sị m nne ndị be ha wee bịa na-ayọ biko sisi gbaghalụ na-adụ sorry na amela nna na amela ibie ọ sị m na ndị befe na-abịa ayọ biko na fa abịa go to wise bịa yọọ biko si anya bukwelu ngwongwo ka o tinyewekwa Abuja ka a na nwafa bikwelu ya gbaghalụzia wanyị na nwafa esoro wee bịa yọb dị biko ya wee sị ha biko unu na-aba ayọ unu nwa na-anụ m mami a wee sị ya mesikwa ka agwụ ya na ọ na-etikwe nwaanyị ife ya emesịa sị kafa bibegodu na ọ bụrụ anụta nwaanyị eburu ụzọ gwabagodi ya ajọ ife di ya na-eme na ya ka ya ejiri egwu ya na kịta anọ ọmagolo ife ọbụla ga-akpata itinye ife ka ọ chaala ya ma anya chighebe ọ sị m na ha yọkatakwanụ biko ndị be ha sị anya chighebe ya wee sị ha na nwere mekete n'ụwa ka chighe ole si ma di owe na ụkwụ ya na-abụ bịa hia bịa yọọ biko andị zọdụkwụ na mbalabe nna ya wee kwuo na ya ma ntizie ife na ọ bụ na o merie nne ya anụsigo ka kwurie ndị mmadụ kụja ya sị papa ya olile ka ilele m ị ga-ejisi m chighebebe nwoke melu m ụdị ha ọ sịra sọrị ọ kpọrọ na fon ọ bịarasị n'ihe ameludo njọ na ọmụ chighebe azụ the next call a ga-akpọgo nwere ike ọ bụrụ na akpati ka nnọ na ife nwoke melu m isi m chighebe azụ ọ sị m ka ya kwurie na papi ya kụnwụrụ papa dị gaị kụnwụrụ ọ sị m na ife anụnwa bụ kịta 8 months ife anụnwa mere na di ya ka bịara yọ biko lo tata still ndị befe na-ayị anya chighebe na fa abagolie mba na fa agwa gị okwu na fa emego nke nna ya wesị ka ajụọ ọ bụrụ gị ị ga-echighe o nne ka m gwakwa gị nke bụ eziokwu ọkwa ime ọ bụrụ m I go nowhere ọ bụrụ bụ abụrụkwa gị o fafafa mfaw ole si m oju ụkwụ ya bịa ma promise my parents na ọ ma mmetụzi m aka for you that want to go back o maka na ọ bụrụ m ịkụrụ amụ kparara m achọrọzi m nna gị ga-emekwe marriage mana akwa ịfụ ịkụ ihe ọ bụkwala egwu sene m biko belt ka ọ kụrụ gị na nke a o nwere ike next time ọ bụla oche dining ka a ga-apịa gị n'isi because na chialedi ha mesi ikpe ọnya wee na-agwa ya na ọnya nwa jide nwunye na o so na ndị kliniri ife ka agbasa meeting n'ife nwunye gwara ya bụ eziokwu na ihe o kwuru bụ ihe melụnụ then still ego your husband ekwere abịa asị sorry like bosi ga-emezi the actual thing you do wrong ya ị kwesịrị ime di gị do sure ọ do clear na ịdụ wrong ka ife ọ ga-eme gị that day a na-akọ ile manụ na-eji n'ife nkwụ wee judge ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.